omenala Igbo ọ kwadoro mmadụ nwụọ ahapụ onye ahụ ọtụtụ mgbe ebe n'ụlọ a na-echekwa ozu ahapụ ili onye ahụ omenala Igbo ọ kwadoro ya? Omenala Igbo ọ kwadoro mmadụ nwụọ ha bịa n'ebe ozu ka o ree ka o siri isi no mọchụarị ọ bụ ebe a dị edowe ozu m lụrụ alụ oge mbụ ọ ji abụ mmadụ nwụtuo ha ga-eme mbụ boku a dị saịn leje nye mbụla nga ahụ onye ahụ nwụrụ na ndị ọnụ ụzọ ụlọ ahụ edowere eji egwu ọmụkwụwe dị na akpa oku mbara eze ehi ahụ so ọ nwekwara ike akpa oku amaala ma chi mfọ ọ gaghị nọ karịa abalị atọ elie ya nwa mgbe na ọlọrọ ọhụụ n'ihi na ndị chọọchị emebiela ha abịala ụwa kembụ amaala ntọrọ chọọchị ezigbo ndị chọọchị si ma imefuo taa ga-aga mecha taa elichaa mmadụ ga-abịa kpọgharịa oku agbaghị mkpere chọọchị m ga-abụ onye na-akpọ Maazị Ojukwu abụ onye akpọ ha dịla Afikpo North dịkwala Ebonyi steeti or province ka ọ kpọrọ ya ọ ka ọ dị mma. Ndewo. Dịka anyị na-ajụ gị si omenala Igbo ọ kwadoro mmadụ nwụọ ahapụ onye ahụ ọtụtụ mgbe ebe n'ụlọ a na-echekwa ozu ahapụ ili onye ahụ omenala Igbo ọ kwadoro ya? N'uche nke m anyị na-akabụ mmasị a na-asa ahụ n'afọ ana m eso nne m ochie na-eso nna m ochie na-amụta ihe mgbe ha nọ ndụ. Omenala Igbo ọ kwadoro mmadụ nwụọ ha bịa n'ebe ozu ka o ree ka o siri isi no. Ndewo. Gịnị ka iche kpatara na ndị mmadụ na-eji ahapụ onye nke ha nwụrụ na ebe a na-echekwa ozu? Ọ sị m kwuo dịka ụmụ ụlọ akwụkwọ ụmụ skuulu ndị na-asa ahụ n'afọ ihe na-ahụ kịta ihe mere eji ahapụ mmadụ n'obe ozu ị chọrọ dịka onye Igbo onye gboo Igbo ka ime ihe ndọcha na-eme n'oge nke ha ijiri ego ya hapụ nne gị hapụ nna gị ị ga-agba gbawa nsị irewe ala mere ka mee nke ọzọ ka ị bịa kwa nne gị ka ị lie ya. Aga m echeta mgbe nne m nwụrụ 2017 nne m nwụrụ agbara nwaanyị masị ka eresa ya na ụlọ m na palọ ọ ga na 4 days ya na-eme na mọchụarị ka eme ya na palọ m ọ ga-aga mọchụarị ọ bụ ozu emesịrị ihe niile after 4 days abalị nọ gara abịakwa ya ma ihe ọbụla na-eme setụrụ ndị nwoke setụrụ ndị nwaanyị mmadụ agawa ọ bụ ka m mee ihe ndị ọzọ mere anya ukwu oke mpako anya mere ụfọdụ ji ha pụọ nne ya na nna ha nọ ọdụ na ozu. Ndewo ishi. Ugbu anyị na-ajụzi gị ihe gbasara iri ji ya na ịgba mmanwụ n'ala Igbo ọwụ ihe ziri ezi ọwụ ihe ọjọọ dị n'ime ya? Ndewo nne dị nwe mmadụ iri ji ọ bụ omenala maọbụ ọdịnala. Ịgba mmanwụ ọ bụ ihe egwuregwu n'obodo ndị akwado onwe ha n'ogogo nke ha n'oge nke ha n'obodo ha. Ndewo. Mana n'uche gị iche na ọwụ ihe ọjọọ n'ihi na ọtụtụ ndị mmadụ ugbu a ma chọọchị na-asị na ihe ndị ahụ adịghị ezi. Chọọchị akwadoghị iri ji na ịgba mmanwụ n'ihi na chọọchị bịara abịa ihe esi obodo oyibo obodo ndị ọcha bịara anyị ebe a mebisiwara anyị ihe. Ịgba mmanwụ ọ bụ ihe egwuregwu ụmụ agbọghọbịa na ụmụ okorobịa ha egwuregwu n'oge ahụ a na-agba mmanwụ. Iri ji ị ga-echeta ọnọdụ oge nye obodo
ndewo nne. Ndewo. Ihe gbasara asụsụ Igbo, kedu ihe iche kpatara asụsụ Igbo ndị mmadụ ji na-ahapụ asụsụ Igbo na-asụ asụsụ ọzọ bịara abịa, yana kedu ihe iche anyị ga-eme were kwụsị ihe dị ụtọ ahụ? O nwere otu nwanne m nwoke o kwuru okwu sị na eriri anyị eri anyị enweghị chenji, kpọọ anyị sekura anyị enweghị chenji. Asụsụ Igbo ọ ga-adị ebe ọbụla ị ga-abịa iwe onye Igbo gbawa ọsọ. Abịa na asụsụ anyị kịta taa bụ abalị 22 n'ime afọ 2002. Taa bụ afọ unu nọ na-ekwu okwu. Nne na nna anyị bụ nsogbu anyị nwere, ndị nkụzi anyị, ụlọ akwụkwọ dị iche iche nsogbu anyị nwere. Ha anaghị akụzi anyị Igbo, akwụkwọ asụsụ ndị mba ọzọ, nke mere ni ịsụọ asụsụ Igbo ịwọla onye gburu mmadụ, onye ọgwụ ego, ịwọla crime asụsụ Igbo. Mana nne na nna anyị apụrụ na anyị nwere ịbịa n'ụlọ gị ka megasị nne nye m iko, nye m ngaji, nye m efere, ịsọrọ nwa gị oyibo, nwa gị were ya gawa. Ọ bụrụ oge gboo, nne gị ga-esi ga weta nkụ, kutere m mmiri, wetara m efere, wetara m ite. Mana kịta ọ bụ go and bring pot. Nwanne m nwaanyị ịbịa jụọ ya, nne kedu ka ị mere? Ọ sị gị I'm fine. Ọhịa na-akụzi ya na skuul n'ụlọ akwụkwọ, nke na-adịghị anyị mma kịta. Ile m anya n'isi ahụ na abụ onye gboo, m na-eme praktis nna m ha ihe mkpu n'isi, lekwe ịchaka ihe niile gold na ọlaedo ọ nọ n'isi m. Ọsịnye gboo, ọ bụ nne na nna anyị n'ụlọ akwụkwọ mebisiri asụsụ obodo anyị. Yọla, ndewo nne. Ndewo isi gbalịa. Esa biko gwata anyị aha gị ya na ebe isi. Aha m bụ Fraịde Chioda adịghị ihe adị ndụ eme. Onye ebe? Abụ m onye Umuvu Ụgba Junction, Liselangwa South Local Government. Okay, sir. Sa anyị chọrọ ịma ihe ewu nghọta uche gị ihe gbasara ili ozu n'ala Igbo, ọtụmadụ taa ala ngwa dị omenala Igbo ọ kwadoro mmadụ nwa hapụ ya ọtụtụ oge na mọchụarị? Imena mọchụarị ọ bụ ebe a dị edowe ozu m lụrụ alụ. Oge mbụ ọ ji abụ mmadụ nwụtuo, ha ga-eme mbụ boku adị saịnị leje enye mbụla nga ahụ onye ahụ nwụrụ na ndele ọnụ ụzọ ụlọ ahụ edowere eji egwu ọmụkwụwe dị na akpa oku mbara ehi ahụ. So ọ nwekwara ike akpa oku amaala ma chi mfọ, ọ gaghị nọ karịa abalị 3 elie ya. Ọ bụ telejegbe emeela ala Igbo. Eleghị nchere gbanyere ndewo onye ke ha nwụọ dosa onye ahụ na mọchụarị hapụ ya. Some people na-ahapụ ya orucha afọ 3, afọ 4, afọ labụ. Eleghị ihe iche ewu ihe kpatara ya? Ihe kpatara ha ahụ mbụ chọọchị. Ndị chọọchị mara abịa sịla onye n'ihi na oge mbụ onye nliri onye ka ya ahafọ asịla ọ ga-abịa emecha ya abịa nye amaala onye ndị urawe. So ndị chọọchị abịa sịla ọ ga-abụ mmehie la imechala je nye amaala onye ndị urawe la ga-aga echefurula chọọchị wa gata ka ga-adị idowe ozi ya na ọtụtụ oge kama a ga na-echefuwela chọọchị wee hafụ ozu na ebe a gakwa inye amaala onye ndị urawe wee ga-aga ime ha otu mgbe. Ọ bụ ha mkpatachara ya. So out of ndị na-erekwe n'ala were lie ozu, ụdị ya ahụ ziri ezi? N'oge mbụ ejifuru ere ala egwu eli ozu, ole eji eme mbụ onye ọ debara mkpa ahụ ya gbakwuche nwanne ya agbara ya ala ya ibe ma ọ bụ nkwe ya ibe ya mechakwa ya asagharịa ya.
akpatakwana ire ala ahụ gbuo nga abụ ma ndị nji ego gbuo isi obi agbara ahụ ibe gbasa ọ ga-ama ezo zụrụ ya azụ ka ha ga ọ dị ya mbụ uwe ndị lelu ili ozugbo a ga-egba nwe sọbụ yunifọm a ga-ekụ nkwa a ga-eme omenala ọdọwe dị iche iche mmemme ya nga ha na ngịrị a ga-etinye ego na redio a ga-eme ihe niile dị iche ego eji eli ozu nga ga-ekarị milion labụ ma ọ bụ atọ mgbe ahụ ọ gaduwela otu ahụ ọ dịna onye ga-ekwe gbakwara nkwụ ma ọ bụ ala gị ebe amaghịtụ ahụ la ga-abụ ya zụrụ ya azụrụ ahụ ndị kpata ya. Okay, sir. Ihe gbasara asụsụ Igbo n'ala Igbo, ọtụtụ ezinụlọ n'ala Igbo taa, ndị nke ha ụmụ ha na-asụsụ Igbo, ha na-alaikikwa ụmụ ha sụ Igbo. Elee ihe na-eche banyere elee ihe your own opinion banyere? Ịhụla nwanne m anyị ha mkpatachara ha ahụ bụ mgbe ọgụ mbere ọhụụ. Mgbe ọgụ mbere ọhụụ aga m ịnyakịta mgbe anyị nọrọ ebe Port Harcourt mgbe ọgụ mbere ọhụụ. Onye Awụsa njiri akpa anyị mbụ n'ọkọtara tọng datisịrị ị gaghị ekwu okwu ala gị. Ikwu okwu Igbo egbuo ya gata nga ahụ ya bịa ewee dịka anyị ahụ a ga-akwụwa bekee ka ahụ bụ nna ka ọ dị mgbe ọgụ mbere ọhụụ anyị fụrụ ezi okwu Igbo na skuul ego ụlọ akwụkwọ dị onye ga-eso okwu Igbo ha ga-adị eso mbụ bekee mgbe mbụkwanụ ejiri akwụ ebidola ebisi atọ akara a ga-ekwu ide okwu Igbo ọtịlịju mgbe ị ga-egudo ka ejiri akpọ standard 1 mgbe ahụ ịbatarala standard 1 enwere taịm na ogele eji akụzi English nwere ogele eji akụzi okwu Igbo mgbe ahụ a na-ekuzi ya mgbe onye ka amụtachala okwu Igbo ọ ga-eche ịmụ ebe ga-abụ bekee ebe ahụ na yara okwu Igbo ghọkọtara ọ bụ otu nna ahụ ndị ịkpata ka ịbịakwala ndị olile nọ na mbala abụghị ebe ka anyị ma bụ taa Port Harcourt Lagos ma ahụ niile wende ọtụtụ mmadụ wende ibikata la na onye ka abụghị onye Igbo onye kemgbe onye Yoruba onye kemgbe onye Awụsa onye kemgbe onye Ibibi onye kemgbe wee nnọkọta nga ha okwu a gawe iji ke dị agwakọrịta onwe okwu mbụ okwu bekee n'ime okwu bekee wa ka ma nnekwanụ ngakọ isi ma ọ bụ na m ga-esi nwa ya okwu Igbo n'ime ụlọ ya gwakwara okwu bekee isi nwa ya gaa skuul ma ọ dị ga ebe a ha asịla ga eji asụ bekee ha na ngịrị ọ gaghị ekweta ọ gaa ebe ndị ka ngakwanụ ụlọ mbụ mụrụ okwu Igbo ha mụọkwa bekee mbụrụ oge mbụ ndịkwana ikwu okwu bekee mara mma kara ndị ka ewele gbuo adịghị igwu okwu bekee azụ mana ihe hụ niile ihe nne na nna abụ ọgụ alụrụ atọ adịghị isi okwu Igbo la ụlọ akwụkwọ anyị wee dị iche iche mgbe abịakwa bịa gbanwee mkpụrụ okwu ka dịkpa alfabet ya hafụ mkpụrụ okwu ka ahụ ejiri azi anyị na mbụ bịa dịkake ogwe ke ndị nkụzi wee ma ọ bụ ndị nkụzi ogwe ke okwu Igbo wa amaghị abịa echi ọ bụ agụ adịka amawa agụ kemgbe ahụ anyị jiri agụ mbụ abịbda nwere ọnụ ka dịkpa abịa eche ogwe ndị nkụzi ndị asị weji akụzi Igbo amaghị ya agụ ya afọ ịmụta okwu Igbo ndị awa niile mbụ ndị pụlaga okwu Igbo azụ n'ime ihe abụọ kwuru na ofu olili ozu ya na ofu asụsụ Igbo elee uche gị uche anyị ga-ime were kpọghachita ihe ndị azụ ka ọ dịkwa otu o si dị mbụ? Ịhụla ọ dị ihe ndị bekee leji akpọ progressive sin that is mmehie ndị gara ihe n'ihe ebela akwụkwọ nsọ ọ dị mmehie emere mmehie a ehetala nwatakịrị ndị ezu ohi ịra mmiri ya ihela ịra mmiri taa mmewe ha ọdọwe ndị iche iche ịhụla mmehie ha agawala n'ihi lake gbasara olili ozu a ọ gakwere ahụ ọ ga-abụkwa ma gatarala chọọchị ndị chọọchị ha ide enye onye ngaracha eli ozu nna ya mmekpa ahụ seji nye ekpe oge m bụ onye chọọchị eji m ekpe chọọchị ọ ji abụ nwe nka wee gome etu mgbe ahụ ndị ọkọmadịla asị mgbe aka nkara nwata ya elie nne ọ bụghị na elibeghị ya eliele mgbe ọbụla ọ ga-ahụrụ ego o ji akpọ amaala wee hafụ ya ta o lie ya karịa ịsị laga ihe nga nye ya mkpe la chọọchị n'ihi na ọ gara chee nye ya amaala hwe ndị ore mgbe o nwetara ha
ma dị medi otu agwa ndị chọọchị taa nwe ndị ka erigakwa ede aga taa n'ihi na nwe mkpatara ahụ mbụ idola mọchụarị mbụ hụ ewelile ndị ịgwa gboo n'ihi na onye niile dị onye ma chọọ ide ịgba ọsọ ma chọọchị amara nye gị mkpe mgbe ahụ ede ịgba ọsọ ma chọọchị amara nye gị mkpe gaa chọọ otu iji eme amaala gaa chọọ otu iji gị imezi ndị nwoke ndị bịatana abịakwabịa aha akwara gị otu iji gị bịa kpatie nwe ihe mara mma wee ehi ahụ ha ga-ịṅụ aṅụ nke ha la ngara kpata mgbe ahụ o jiri abụ ya nwụọ taa elie ya echi maọbụ nwanne echi amaala mgbakọta nga egwu ala zụta igbe agwara tụba ya ala asị mgbe aka nkara ya elie ya wee ji agwa ndị chọọchị gwakwa ndị mmadụ gwawa ndị ma bụta ndị eme politiks o jikwa eme kampen wasị na onye ka ya nwụrụ ma elie ya ngwa ngwa ka anyị kụzike asụsụ Igbo olee ihe iche anyị ga-ime were kpọghachite asụsụ Igbo azụ nwanne m anya ha ji gị kpọghachi asụsụ Igbo azụ mbụ nne na nna ji agwa ụmụ okwu Igbo ị hụla ndị ka anyị ebe na-adịda ego nwa aha okwu Igbo ndị ka agụkwa na aha okwu Igbo adụmfụ wee ji agụgharịa ahụ were okwu bekee gawa ya nne na nna mgbe ọbụla lee nọla ma ị nọ na Amerịka ma ị nọ na London ma ị nọ na Canada mala ụmụ ofe anyị ebe na ụmụta ndị na nna ga-adị iji okwu bekee asị wee ohe ma ndị mmadụ ogweke bekee ma ndị amaghị ogweke bekee ga-adị iji okwu bekee aka ha niile nwatakịrị amaka otule eji ede abịa igbidi maọbụ abịa echi ga-ede ya ede okwu Igbo si ya ma ọ gbọfụta mkpụrụ okwu a ya egwere okwu bekee kpọọ ya otu ahụ mbụ ihe adị ndụ kama m ga-ekpọ ihe adị inende ma akpọ ahịa ịhụ ụlọ dị dabala mkpụrụ okwu a si nwatakịrị otu eji ede akpọ mkpụrụ okwu ahụ ebekewe okwu Igbo alagharịa ọ bụ ihe ndị kpata onye ọgwa ndị nkụzi wee dị akụzi okwu Igbo wee hụọ mala nkụzi ọbụla a na-ekụzi la skuul na-enweghị ndị nkụzi ndị ekụzi Igbo maọbụ okele eji akụzi Igbo adịghị adị mụtara ya ndị chọọchị njiri akụzi Igbo ejiri abụbịa efe ụzọ ozi ha otule eji agụ Baịbụl okwu Igbo egwetara gị akwụkwọ abịa igbidi dowere gị ịmụtacha ya ka abịa gụọ akwụkwọ Baịbụl n'okwu Igbo mgbe ahụ egụgharịala okwu Igbo ilitawala ịmụwala ha ọ bụ ha mere na ọtụtụ ndị mbụ ndị ozi mgbe anyị la njiri eji skuul anyasụ that is ịga akwụkwọ anyasụ gara jaa mụọ akwụkwọ Igbo gata nga ahụ bido kụziwa lahụla chọọchị ndị a jiri akpọ ndị ejenti adị mgbe a gara hụ na ọmụmụ hụ Baịbụl ebe ọdụla abụghị taa wee gworo otu a anyị ga-amụta kpọtụ ma egwefe otu a okwu Igbo anyị ga-ele ka n'anyị. Thank you very much. Aha m bụ Ajagba nwanne ya Solomon. Esi m ụmụ onye ọcha bụ nwa m si n'Umuvu. Saa ihe gbasara akwamozu n'ala Igbo dịka iwu onye ngwa. Omenala Igbo omenala ngwa ọ kwadoro mmadụ nwụọ ahapụ onye ahụ ọtụtụ oge na ebe a na-echekwa ozu. Nwa mbụ na ọlọrọ ọhụụ n'ihi na ndị chọọchị emebiela ha. Abịala ụwa kembụ amaala ntọrọ chọọchị ezigbo ndị chọọchị sị ma imefuo taa ga-aga mecha otu a elichaa mmadụ ga-abịa kpọgharịa oku agbaghị mkpere chọọchị. Chọọchị emebisiela nwe niile mmega nọ n'ihi ka ahụ ọdị mgbe chọọchị ụwa nkwadoro akwamozu mmadụ nwa abịa ogologo abalị atọ abalị anọ egwere ọkwụrụ Igbo masị eji akpọ ọkwụrụ Igbo egwere ọkwụrụ Igbo gbuji asị akpụ ihe onye adụ ehi ya ga ide ma ọ bụla bụ maka atọ egofe ya na adịghị aga mọchụgharị ada agagbu. Ndewo. Olee ihe iche kpataga ihe doro taa n'ala Igbo mere mmadụ nwụọ onye ka ya ahapụala ebe a dị ichekwa ozu n'ọtụtụ oge yala elee ihe iche na the side effect ihe as the negative effect ọ na-akọsụ na community or na family onye ahụ. Ọ dị ime mbụ n'iti onye ala ahụ ọ bụrụ ba ha nwere otu okwu ọnụ nwere maọbụ ala ha nwere ezigbo ma irefu nyere ọdị na ji eme
ịsọsị ịgba ibe ọ dịghị na-azụ ite gwere lie mmadụ gaghị ire ekweta ala gba ibe gboo mkpocha dịrị eme mgba ihe gwere lie mmadụ ị ga-ire ere ego ezuo bikos ịbịa gụọ mọchụarị bil ga-agụ oke ga-agụ ihe eji azụ mmanya zụọ rice a ga-ezu gụọ ihe ụmụnna gị iri kpọọ ndị egwu ịgba ibe agaghị izi ya. Okay. But eleghị iche na-akpata ndị mmadụ idosa ozu na mọchụarị. Ihe mkpata ịkpatawa mbụ aka ezu aka adịghị anọ ime ya mgba asịrị ya enwere ohe onye eme mgbe agaghị ime betụgbu onye na-enwe n'onwe ga-abụrụ nwaala ahụ ọ ga-abụ ọ gị jile ude anya na ọ ga-eji ga-eme ya. So ihe gbasara asụsụ Igbo nne na nna na-adịghịzi ụmụ ha asụsụ Igbo elee ihe iche maka ya? Na ihe ndị chere ya gboo mbụ ọ la bekee asụla bekee asụla charity begins at home. Otu ọnụ gbu ọ dị nwa m nke m agụfụ aha Igbo asụsụ Igbo aha mbụrụ Ajagba Solomon Nwanne ịhụrụta ọnụ aha Igbo dị mkpa ikekwala ndị Hausa onye Hausa gara onye Hausa gara na lesu bekee ha ga-ede asụrụ mba Hausa wee ma ọ bụ onye Yoruba ọ bụrụ bekee anyị mgbe ebe a dị hapụ Igbo anyị ga-eso mbụ bekee anyị ejiri mara anyị adaghị asụ asụ ndị ọdọ. Esa eleghị iche anyị ga-ime ugbu a gbalata asụsụ Igbo otu o kwesịrị ịga? Na-akụ ime mbụ katara ndị nkụzi ndị oke mmadụ nsị leji egwere isi ahụ mara ụtọ si la m ga-ekpọ nwa ya nne na nna ga-ekpọ ụmụ wee kụziere onwe tupu afọ asa ezi nne ga-ekpọ nwa m ma elekwa otu ka nọ apụghị sị see what we do ọ bụghị ya mgbe ya ị ga-esi nwa m ịhụla ke na ime eke na otu ya eme otu ga-eme eke na otu ya eme otu ọ bụ mbụ dị otu o si dị nke a gwara ha ga-emegbu nne na nna ga-ekpọkọta ụmụ wee gụọ ụmụ aha Igbo ọ bụ aha bekee ọ dị nwanne m nwoke nọ n'Aba nga aha mbụ dọkịta ọ bụ dibịa bekee beto aha mbụ ihe anyị ụwa masịrị aha bekee arịla ka ya ma ụmụ ya dị nwe mgbe ọ dị ego mba aha Igbo agbanye akwụkwọ ọ gụrụ aha Igbo a sị charity begins at home ma gozie ụmụ gị ihe dị imere ụlọ ya bụ Igbo ahụ ga-aga ịgawala ihu otu ọnụ gbasị Igbo ga-aga ebe nwe ngeda ọ bụ egbu abụkọ Igbo ole ga-ebido ịlasị Igbo n'ụwa ya ekewa oge unu gara skuul oge anyị agafụ skuul ha anyị dị ime mbụ abịwiri onye ma ka eche ihe ke bụ ọlọrọ ha amaghị dịtị ya ndị mere amaghị ndeke dịtị ya amaghị ndeke a gara weta dị eme ihe mmasịrị wee mee a ga ime ka ga gbe ahafụ gawa kọrọ ha ọrụ gawa mewa ke bekee ị gakwa gbu ihe ndị imegbu mbụ kama wee ga-ede agawa ka ebe emeghara ka Igbo a wee chee ụmụ wee private ebe skuul otu mmadụ nwee gawa ebe a ga-amụta ihe ndị bekee ndị eme nke mbụ iri ihe ụmụ wee gala skuul gọọmenti ebe a ga-ede akụzi asụsụ ka anya ihe dị aga ka ọma. Ndewo. Ndewo.